na-akpụ ya ime ịsa ezie ndị mmadụ esie nri ṅụọ mmanya kpọọ ikwu na ibe kpọọ ndị ọgọ ndị nwedianị ga-abịakwa osikaka ha onye ọ bụrụ onye na-akọtaba ji ọ sụọ nri ji ọfụma gbasapụ aka kpọọ ndị mmadụ nụọ nkwụ ọ bụrụ na onye nwere ihe ndị ọzọ nwere ike isi ịsụ akpụ maọbụ fịọfịọ maọbụ akịdị ji agwọrọ agwọ ihe ndị gboo ji jigasị n'ọbịa gbasapụ aka sie ya ọfụma nabata sị na na-ekupụta nwa na-aba nwa ha afa nnukwu nna ga-anụ ya nna m nwa na onwe ga-anụ ọ gwụrụ ọ bụrụkwa nna m nwa bụzi nnukwu nna enwere ọ nwere ezinụlọ ọnwụ na-egbughị nne ọnwụ nke onye ụmụ nwa nke afọ 14 onweghịzi nna nke ọ bụrụzi okenye nọ n'ebe ahụ mana ọnwụ na onwe nnukwu diọkpara ha nwere nọ n'ụmụnna onye ga-aba nwa ha afa kama abụghị afọ ọ ga-abịa mana onye ahụ nwere onye ga-ekwupụta akpọpụta ya na n'afọ a chọrọ ka aba nwa nnukwute nna ahụ enwere ọkpara akpọpụtazi afọ ahụ aṅụrịa gbaa egwu mana ọ bụrụ na nna nwa ahụ nọ na onye mụrụ nwa amụ ọ na nna nke nọ nna ahụ bụ onye ọ dị n'aka ịba nwa ha afa kpọpụta afọ ahụ ọ bụ na nna anọrọzi onye mụ nwa na-ekekwu afọ ọ chọrọ ka akpọ nwa ya enyezie ya ọkpụ nna m nọdụ ha na ndụ mmụọ nwa ọ nna m ga-agwa m afa mma aba nwa afọ ndị gboo ji asọpụrụ enye nna ugwu na nsọpụrụ ị na-aba nwa gị afọ kwa nna gị nọ ndụ onwedị onye ga-anwa ba nwa ya afa otu na nna ya ka nọ ndụ maka ifie ajụọ ya o wepụta afọ a ga-aba nwa afọ mgbe anyị abazi afọ anọkọnata ọnụ otu esi eme ego nwaanyị ata ọnụ mmefu tụọ nkwụ akpọpụta afọ ahụ enyorie tụọ ụzọ onye ọ na-akpọ afọ ahụ akpọkọta ya ọnụ onye izizi a ga-ewepụtara afọ ahụ si bụ nnukwu nna ha onye a na-aza afịa n'obi ahụ ọnwụgo onye ahụ bụ onye a ga-agwa nakwa afọ a chọrọ ịba nwa gị n'oge gboo ahụ fa na-agbakọ afa wee mara ma afọ ahụ ekwu na ya bịa ma ọ dabakwa ma afọ ya edukwa nwaanyị ije ụwa ndị gboo dafịa arụfe agba afa fa ga-agba afa mara na afọ a na-achọ ịba nwa enyekwara ya aka n'ije ụwa ma ndị agbụrụ anyị ha na-azakwa afa na-abụ na fa ga-akpụnye afa n'ọnụ ndị nna ha gbazie afa mara ma afọ ahụ ma ha ewere ya welie abanya bụ afa ka oke mbụ abasa ya enwe ha na-akpọ ịkụ nkwụ ana ịkụ mkpụrụ mkpụrụ ana enwe ihe bụ ana enwe nke gaghị ama na unu ndị agba ọfụ amaghị m ma ọlị mana ana bụ ngalaba ana ede ekwe na anụ ana ede mpụta ede mba nke ahụ dị iche mpụta bụ na akụ na abụbụ ya ana bụ mgbakwasa enyakapụ ya na-arụ osisi ọnya bụ ana ede iweta ofu ede enwee mkpụrụ ede isii nọ nọcha tapa docha n'akụkụ ya ọha bụ ana ede ana bụ ngalaba na bụ abasịa nwa ha afa ewere otubu ahụ dadapụ ụnụ n'abalị nke 8 ahụ ewebere jee nje ụtọ ofu osisi ahụ akụ ọ bụrụ ụkwa maọbụ nkwụ maọbụ ụkpaka ewere otubu ahụ kechie ya na mkpụrụ ahụ a chọrọ ịkụ ọ na mkpụrụ nkwụ ka a chọrọ ịkụ ewere otubo nwa kechie ya
ọ bụrụ na ụkwa ka chọrọ ịkụ otubo ahụ kechie ya bụ mkpụrụ ụkwa wee jee kọọ ya n'ọfịa egwu ya anyị asị ọ nọchie n'ọkwa ngụ a ka a na-akụrụ nkwụ a ka ito dịka nkwụ ka ị nwee ahụ ike ka nkwụ akọ nkwụ ahụ tụnye otubo nwa ahụ n'onunu afọ kpochie nkwụ abụ emecha opuo na-eto a na-akpọ ya nkwụ ana Emeka nkwụ ana ọnọchie nkwụ ana eze ebu n'afọ nkwụ ana Omeka nne ya na nkwụ ahụ o tobezie ma ọkwa ahụ na-eto maọbụ ọkpaka ahụ na-eto ọ afa nwa ahụ ka eji wee kụọ ya. Ndị gboo na-ekwenye na nwa ahụ na-enweta ume na ndụ site na nkwụ ahụ na-etonu na nkwụ ahụ na-ewetara ya ngọzi. Ọnya bụ nkwụ ana nkwụ akụnye n'afa nwa ahụ mgbasa aba ya afa otubu ya dafu n'otubu ahụ ewere tụfuo n'ọfịa ewere akwụkwọ kechikọ anya na mkpụrụ nkwụ kọọ ya naanị otubu ahụ elezie ole n'ime anya nkwụ ahụ epuo. Onye ọbụla too n'oge gboo na-ama ebe nkwụ ya ebe osisi akụ n'afọ ya dị ọ bụrụ ụkwa ọda ije bụrụ ise na ụkwa ana m ọ bụrụ na nkwụ onye ọbụla nwee nkwụ nke ọ bụrụ na ụkpaka ọmịa ije na-ebeli ya na ụkpaka akụ mbọsa amụ gị si aba nwa ha afa a na-akpụ ya nkwụ ana maọbụ ụkpaka ana ya maọbụ ụkwa ana nke ihe ọzọ na-eso ịba nwa ha afa akọ mkpụrụ afọ osisi ahụ nwụọ na-etopụtago na-ebute ndị gboo na-ejije gbaa afa ma ọnwụ osisi ahụ nwụọtakwa na nkịtị ọkụ na osisi akụ n'afa mmadụ n'ọkwụsị na osisi ahụ ga-anwụ n'ike bụ n'uche na onye ahụ osisi ahụ ga-anọte aka otu nwa ga-esi wee nọte aka atụzia nkwụ naanị ate nkwụ n'iko atasa naanị atakwa ọzọ atasakwa wee gbasazie afọ ahụ n'ọnụ ndị mmadụ. A na-awụkwa ọjị kpezie ekpere na gụọ ọfọ n'isi nwa ahụ si na ọ ga-adị ka ibie a na-aga ọjị asị na ọjị eweta n'afọ nwa anụnwa n'afọ ebube nne ya na n'afọ Chinwetakwa akụ na ọjị a nọ ga-enye ya ndụ ogbuo n'aka nne ogbuo na mma ogbuo n'aka ekpe ogbuo na mma anabịa ndụ anya nụrụ n'afọ ndụ mmiri ndụ azụ ahịa kpata karịa ọzọ karịa n'ihe ada akọ n'ebe ọ na-adị a na-etu a na-akwụ ya na-agụnye ya n'ọfọ ahụ eji ọjị n'aka emechaa ya kpechaa ekpere niile a ebidozie oriri eribezie na-agba egwu na-agụ egwu agụ na-agba ya agba a na-enye onyinye ndị nna ochie ga-abịasị ndị nwere ga-abịasị wetasịa nwa ha onyinye dị iche iche nwa ahụ abara afa mbọsa a na-erigide oli ahụ chi ejie odi ya na chi na-aya ana mechasị na-abago nwa ha afa ihe o mechazara nazịa nke na-ada amazi mgbe abalị mmadụ afa ada amazi mgbe emere ịsa mana abịazie n'afọ ahụ aba ndị gboo ada aba afa n'afọrọ afa fa na-ekewacha afọ ekewa wee na-aba ya o nwere anyị ga-edebe n'ogo na-abụ ndị gboo si aba afa n'ogo nke mbụ bụ afọ abalị mmadụ mbọsị amụrụ ya aba ya maka ifi mbọsị amụrụ onye afọ maọbụ mgbaafọ nwankwọ maọbụ mgbankwọ nke a bụ afọ a na-aba site n'ihe ụbọchị nyere mbọsị amụrụ nwa afọ Okonkwo Okeke mbọsị amụrụ onye amụ mbọsị eke Okorie onye amụ Orie mbọsị oye enwekwa onye amụrụ mbọsị n'ihe ụfọdụ a na-ene anya ife melụ mbọsị ahụ amụrụ nwa aba ya afa yitelu
ihe mere mgbe mụsa amụrụ nwa afọ onwe nwa amụrụ mbọsị mmadụ nwụrụ a na-ebunata ozu aya enyi amụ nwunye nwa ya mụọ nwa nwa afọ nwe ụdị afọ a na-ababi anyị ka ya emetụ ya aka nke ahụ bụ ihe a na-afụ na-emenụ agbado ụkwụ ya wee baa nwa